Unanugo maka Lion Business Park. Ayanugo fano na night mile Enugu. Ebe wepụtara ịrụ nnukwu ahịa maka ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. Anyị na-ekene ndị be anyị abịago na Lion Business Park na Night Mile n'Enugu Steeti. Ebe anyị na-agwa unu kwamgbe edebere ife dị egwu, enwebere ebe afọrọ ya na Afrịka, enwebere ebe afọrọ ya na the whole Nigeria. O wee dị mkpa na anyị kọtara unu ife nụrụ anyị ọkụ n'obi eji nwee tripartite bodies na-take care of this project. Maka onwe ndị na-asị kedu ka project anyị esi wee gaa n'iru, ọ ghara adịna ka ife ndị be anyị na-adị abandon project. So anyị wee mee ka o doo onye ọbụla anya na nke a dị well structured. Anyị nyere anya wee chọpụta ife na-emekarị eji nwee some abandon project afia international market nke alụchaghị alụcha, gọvanọ pụọ nke ahụ end ya. Otu a ka anyị si chọpụtacha ife ndị a wee structure this place, enwe ife a na-akpọ sense of inclusiveness. Nke mbụ, the four communities ewetara na ha ebe a, ndị Eke, Imezi, Owa, Eziagụ, Nsude, ndị ewetasịra na ha ebe a ewetara ndị traditional rulers ha nọ na the board. Nke a number one. Number two bụ na steeti gọọmenti nwere equity. Maka ife ọrụ na na-eme gọọmenti a nọrọ na ya, ịma na ife ahụ enwere isi. After God, ọ gọọmenti nwe mmadụ. Maka international communities dịka anyị si wee gosi unu mgbe gara aga na German Consul General bịa, gọvanọ Peter Mba, courtesy of him ka ha ji wee bịa wee na-eti mkpu na ha afụgo second base after Lagos. Lagos adịghị overpopulated. Kedu ife anyị na-akọwa? These four communities dị involved na project ya, anyị enyere ha ego ana, abịa nye ha ife a na-akpọ compensation maka economic trees. Ọ bụrụ ego aka mkpa, asị ha ngwa gburube na osisi dị ebe a ndị youth unu, o mezie ana ha nwee economic value. Nke a number one. Number two bụ na anọ ọbụla a na-eleba dị a part of it, ha so na-edevelop ya, ma aja ma okwute na ife ndị ọzọ eji arụ ọrụ. Otu a ka esi akarị mmadụ along, maka ife a na-achọ iru ebe a bụ nwa toto okwuru ka ọ bụ. So all the communities are involved, state government is involved. Ife ọbụla bụ proceed communities ndị a na-enweta ebe a, ụnụ ya afụsịcha picture anyị na ha sere mgbe e nwere nzukọ ka ọ na-aga n'akụkụ ebe a. Ife ọbụla proceed ha na-enweta, anyị meghere ife a na-akpọ trust fund. That trust fund bụ kedu ife ndị nke a chọrọ, kedu ife ndị nke a chọrọ, ka ife ndị nke a chọrọ, ha kwụsị ife ha chọrọ, ọ ife a ga-esi n'ego a wee lụọ ọrụ ha. Nwa toto okwuru in next 50 years or 100 years, ụmụazị amasị na-abịa nara ha na ha wee lụọ afịa, ha na-afụ ife ha nwa benefit from the proceed. Ọnya bụ infrastructure. Mana ije n'obodo goro ha na nyebie ha isi ego, ha richa the money. In 10-20 years to come, ụmụazị ebido bugharịwa placard, ọ dịka nara ha na ha n'efu. Ọ ife nke a ji wee dị iche. Lion Business Park enwere tripartite bodies, Association of Lion Business Park, all business moguls, ndị okenye jegoro ije jee mba kwuru mba waa afọ asaa gwuo mmiri asaa wee chọpụta ife kpata ndị Igbo ji wee dị stranded. Obodo ọna dị mma n'ụwa, ọ ndị nwe obodo na-edebe iwu obodo ji adị mma, ndị mba wee na-esonye ha. Maka ije na Rome ime ka ndị Rome. Otu a ka o si dị. Kedu ife ya waidewe na be anyị ndị ọzọ na-abịa ha nyere anyị aka na maintenance culture. Ọ gị nwanwe ụlọ ya edozigodo ka be gị ya adị, maka ọkụ esi wee dewute ya ka o esi wee dị nene ya. Si nne n'ife ndị akọwa ụnụ afụ na ọ dị mkpa ịchọpụta. Ọ bụrụ nke na gọvanọ bidoro afịa ama enwe continuity with under gọvanọ, mba. Nke a communities here have come to stay. Lion Business Park Association, all board of trustees, they have come to stay. Otu a ka ọ dịkwa state government. Everybody is participating. Ma ekwensu nọ na this community mama me wata ha ncha na-benefit. Everybody is rejoicing. So nwere onye uru na-asa afọ. Omego onye ọwụ na-amara yes n'obodo ndị a dị. 2,000 hectares of land abụrụ ife dị ebe a. All millions of plus ka a na-ekwu. Ife ọbụla na-adị na city, onye ka ji kpọọ ya city in another city. A microcosm of heaven, a miniature, ife anyị kpọrọ ya. Banana Island dị na Lagos ka ọ dị. Bariga dịkwa na ofu Lagos ahụ. Ajegule ofu Lagos ahụ. Mana ịnụzie price a na Banana Island, ị na-awọ ndọkwa ofu Lagos, ọ ka esi wee carve ya out. All the speculation, ọ ka esi wee lụọ ya. Ibe na Enugu State na Night Mile, ebe a ka enwe the best water na Nigeria, spring water. All the breweries are situated here. Ọnya ka anyị ji wee nechasị ka a ghara akọ n'akụkọ mmiri. Abịazie n'ọkụ, all steady power supply. Ụnụ ya afụsị ndị gọvanọ kpọtasị abịa na-edeliberate ife niile a. Then abịazie n'ife a na-alụ alụ, enwe shops 22,000 shops ka a na-arụ na phase 1. Enwe plazas
enwere business plaza, enwere executive plaza, ndị nke a dị. Enwere warehouse 40 square meters nke design ọfụ. Ọ ya dị 30 in a building. Then shop akịta dị 15.55 square meters. Ọ dị 112 in a building. 56 n'elu, 56 n'ala. Ọ bụrụ ife anyị kọwara unu na o nwere ebe ya afọ dị ya. Maka ịbịa n'akụkụ ya, o nwere 36 toilets and urinaries. 18 n'elu, 18 n'ala. Size shop abụ size afọ na all the market. Eso ogo m rụọ Aspanda. Eso wee rụọ Bani market. Eso wee rụọ n'Imo market. Enwesị m shops ebe ndị a. So I'm talking out of experience. Nke a bụ ife afụ bụ na mbụ. Abịa na side shops ahụ, enwekwazịrị another area. The buildings dị so spacious na moto na-agba n'iru na-agba n'azụ ma paakịcha moto n'iru shop. So anyị ejero economize the land. Anyị mere ya ka ọ bụrụ the best among equal, ka ọ bụrụ the best of the best. So abịakwa na n'ime paakị a, enwere shopping mall, enwere exhibition center. All the products a na-alụ maka thousands of factories and the warehouses dị n'ime ebe a. If a na-agwụ na millions of plus 2,000 hectares ọ bụrụ acres, no hectares of land ka a na-ekwu okwu ya. So the factories, the shops, anyị ka ya egosi unu ebe ndị lụchago warehouse na-eme offload. Container a na-agba ebe a free trade zone. That's the most beautiful part of it. Ịbatara n'ebe a, ịfụ na ịbatago in another world. Enwere ife a na-akpọ world apart. Ọ ife anyị na-arụ here. So nke warehouse dị, nke factories dị, nke shops dị, international market o mechie. O nwere ebe ọzọ a na-akpọ Lion Square. Ebe a ya dị enwe night life. Ife ọbụla ị chọ na ihe enweta ya that place, ebe a na-arụ ọrụ 24 hours. Then abịazi na residential estate, anyị enwe security wise, ife anyị na-akpọ first and the second gate. Ị gafere na first gate, before ị gaa second gate, anyị enwe central communication center. Onye na-achọta ya ama onye bụ confirm or before cross other second gate. Ụmụnne m, ọ dị egwu, ọ dị wonderful. Ife anyị ji wee na-eme ife a bụ na ọtụtụ gbagoro a n'ebe a, over 500 investors n'ebe a, ha ncha niile na-afụgo ife, ha enwego expose. Kedu ife ya aba ime ka ọ tụọ ha n'anya? Na that residential estate, I mere na ụzọ gara na every building, nothing like na Nnamdi n'azụ. Every building nwere ụzọ n'iru ya. So afia anyị na-alụ, ụfọdụ na-asị m nye m corner shop, nye m front shop. Ife anyị na-arụ bụ na center of the park. Enwere onye ọ nọ na stadium nwee ike isi na ọda afọ ife a na-agba na bọọlụ, ọ gwụcha na onye kpuru isi. Every corner nọ na stadium, ị ya da afọ ife a na-agba, ọ ife anyị na-arụ ebe a. So the center of the park, enwere ife dịka shop nọ n'azụ ma shop nọ n'iru. Meanwhile, I structure ya na everybody in a number, in a no. You will get your shop according to serial number no na offer letter yenye, the legal contract paper. So nothing like a manipulation. If any seron de Bible, but when they force, I assume that I ewepụ oke ọchịchọ, I enwe equity, I enwe justice, I enwe fairness. Since 3 years, I do a bid after the unveiling, I have gone 1 year and 4 communities enwe bụ ndị nwere decision na na-emegbu ha. Maka gịnị, ife ọnwụ na-abịa according to the normal proportion. So I can see present ya unu ụmụnne m. Unu n'anya n'azụ, unu ya afụ Lion Business Park. So by my right hand, unu ya afụ the men among the team. Then by my left hand, unu ya afụ ndị niile melụ ife ọ na-aga n'iru. Then the board of directors, we are representing them. The communities, we are representing them. So if I didn't ekwu ife a ụmụnne m bụ ọ dị mkpa na ndị be anyị na taa. Onye ka m ji sị ka anyị zukọ ebe a otu anyị si emebe ka ndị mmadụ gbara ife na-aga ebe a. So Engineer Pat, daalụ so much iso n'aka na-eme ife ọ na-aga aga. Engineer Ken, daalụ dị nne. Our main engineers ji ọrụ, Bro Tony and the Bro Paul and the Bro Mike. Anyị ncha niile partners na God's agenda, ndị na-supervise ọrụ a. Ha nwa na onwe ha bụ ndị ji ọrụ kpọmkwem. So and the board themselves bụ ndị na-enye direction on what to do. O nwere nnukwu kọmpi na n'iji dị ebube n'aka na-ekwu n'ụwa niile Fabụ ọganiru ndị Igbo n'isi ife dị mma na-adịfa mma. God's agenda production ụwa kasị akasị na ndị amarozi aka ma ncha. God's agenda production n'unu zuru ka eme. N'ịchọrọ ịrụ ụlọ dị mma n'elu ụwa kọtụrụ God's agenda production na Fabụkwazi God's agenda properties, God's agenda estate management in partnership with Lions Business Park, God's agenda cosmetics business, ndị ọma ndị jeje mba.
God's Agenda Foundation, God's Agenda Media, na fa nọkwasị n'ihu akwụkwọ dị iche iche nọ. Jee na YouTube nụ, enwere God's Agenda TV. Iwe lutezie na Facebook nụ, God's Agenda Production. N'ife dị mma o. Ị chọrọ ịlụ ụlọ dị mma, ọwa afịa ka ị chọziri ịlụ nụ, ọtụrụ God's Agenda Production na fa zuru ka eme, well registered and well verified. Ịlụsị ụlọ akwụkwọ dị mma nụ, kpọba God's Agenda ka fa butere gị akwụkwọ ụmụ akwụkwọ ji agụ akwụkwọ nụ. They are also into book distributions in all schools. N'ọkwa na onye rụkọ fụ n'anya, ọ bụ na ị chọrọ ịrụ ebe obibi ụlọ dị mma ka m gwa gị ndị ga-akpọ God's Agenda Production. Ọ bụ afịa ka ị chọrọ ịlụ, chọba God's Agenda na fa na-eme ọfụma. God's Agenda Production. Afịa ọma na-ere onwe ya, ndị God's Agenda o, unu zuru ka eme God's Agenda Production. Ife ọ bụ na ị chọrọ ime, ọtụwa God's Agenda o, na fa na-eme ọfụma. God's Agenda Production. Maka na ife agbanaka n'elu ụwa na ọjọkwa igobele ya o, God's Agenda. Ndị ọma. God's Agenda Production.